Hi, I welcome you back to my channel. Are you Igbo and you're looking for a way to spice up your Igbo language speaking with the Igbo proverbs? Or you want to get the meaning of some of the proverbs that you already know or you hear people speak? Or you just want to learn more and more proverbs? Okay, this platform has got you covered. Real Igbo Girl has got you covered. We're going to start with 10 different proverbs. Some you may know, some you may not know. But before we start that, if you're new to my channel, please click on the red button, the subscribe button, and share. Thank you. Ndị Igbo na-asị, ilulu dị ka mmanụ ndị Igbo ji eri ji. That means this Igbo proverb is just something we use to spice up our Igbo language speaking. Yes. So we're going to get started. Number one we have on our list is Ọ bụ onye nwe ozu na-akwa ya n'isi. Ọ bụ onye nwe ozu na-akwa ya n'isi. Ụka akpara akpa a na-eji isi ekwe ya. Ụka akpara akpa a na-eji isi ekwe ya. Awọ adịghị agba ọsọ ehihie n'efu. Awọ adịghị agba ọsọ ehihie n'efu. Onye na-aṅụ onye nwụrụ anwụ ọṅụ, ụfụ ọnwụ na-eche ya. Onye na-aṅụ onye nwụrụ anwụ ọṅụ, ụfụ ọnwụ na-eche ya. Kelee onye ntị chiri ma elu anụghị ala ga-anụ ya. Kelee onye ntị chiri ma elu anụghị ala ga-anụ ya. Okwu dị nro na-eme ka ọnụma laa azụ. Okwu dị nro na-eme ka ọnụma laa azụ. Ihe eji echeta anyị bụ ọrụ anyị rụrụ. Ihe eji echeta anyị bụ ọrụ anyị rụrụ. Agwọ na-atụ mbe na-ebibi ọnụ ya. Agwọ na-atụ mbe na-ebibi ọnụ ya. Ọchị abụghị ụtọ. Ọchị abụghị ụtọ. Adịghị agwa onye ntị chiri na agha esula. Adịghị agwa onye ntị chiri na agha esula. Ebe a ka anyị ga-akwụsị ya n'ụbọchị nke taa. Ọ ga-adị otu a ruo mgbe ọzọ anyị ga-ahụkọrịta. Thank you for watching and see you next time. Bye.